Ifechukwu jikọtala ọnụ mmadụ ọbụla ga-akwala pụta Sunday between them ọkwachukwu delu ya ije yo Mr. Okechukwu duru afụgo ụlọ ọma ụzọ ọma favor baby oyoko nwa ahụ ruru ala baby waifu material favor ọkwọgolimala obi dị ya asị na ọgwọgọgụ ya ihe golibe o golibe o Okechukwu duru golibe o golibe baba golibe broda golibe o Okechukwu Sunday 28 November ya bịa soro gị ṅụrịa n'ifeọma mere baba buruzie laba Sunday 28 November ya bịa lekole na ntị ya bobo Coco Service broda soro gị ṅụrịa. Ladies and gentlemen, it's holy matrimony between Miss Favor Uloma Uzoma and Mr. Okechukwu duru on Sunday, 28 November 2021. Matrimonial service is 8 a.m. at Rock of Pure Fire Ministry, Dokui, Ivory Coast. After the church service, reception is 1 p.m. at Ekole Nanti Abobo Coco Service, Ivory Coast. If you're gonna chineke wonya silima, makoga kanchawa na luwana kanchawa, everything nchawa. Chief host, our Lord Jesus Christ. Father of the day, Mr. and Mrs. Ohanaka Okechukwu. Sponsor, Mr. and Mrs. Ugochukwu Patrick Gulike Ugochukwu Nyeleze. Chairman of the occasion, Mr. and Mrs. John Kennedy Ahara Yori himself. Special guest, Chief Smart Shihazie AJJ Briebri himself. Eziwogayi, MC of the day, MC Edu Baka, the best Mike himself. When they come and celebrate this newly latest couple, the Lord is good. Oh yeah, chotalunwani, chotalezi we here. This jingle is powered by MC Edu Baka. God bless you as you come. Yo Mr. Okechukwu duru afụgo ụlọ ọma ụzọ ọma favor baby oyoko